nwa ka nwa odegwu nwa na Izọgụ nwa Izọgụ n'ibe eme ajụgara gị ajụjụ ọkwụrụ ọka na Izọgụ o nwere ka anyị esi kete oke omenala na ndị Igbo anyị masị eke na Izọgụ n'ime ya maka na ndị Izọgụ na-emechikwa omenala ike ọ sokwa na mmanwụ ọkwa ịma na Izọgụ so na mmanwụ nwa Izọgụ n'ibe eme nwa Izọgụ n'ibe eme odegwu nwa Izọgụ n'ibe eme maka na obodo ọbụla nwere ibe eji mkparaba Izọgụ na ibe eme na aba na-emesiba ibe ike Izọgụ na onye adịrị gị mma ebe isi weta mmaji kwuru mmaji azụmọcha nke ọ ga-eme gị n'elu ụwa ọdachi ekwekwere ya nwa Izọgụ ịnụgo onye adịrị gị mma ọkụ iche okwu mkpara nka obere nwa ndị ji eturu ụgụ eziokwu n'isi si mgbe rugocharata enweghị ochuchu o ji ahụhụ eziokwu ma na-ekwu ihe nnekwu ọla ndị iche ya ekebe ma ọkpọ n'isi ọkụ iche okwu na-ekwu onye adịrị gị mma eko ya gara ebe gị n'ụlọ ee oge a na-awọ ebube isu ekenekwa m gị ekene ọnụ odegwu azị ndị onye adịrị gị mma azị ndị ihe na-achị aka tụchiri gaba ndị mọzụ eji mụgụ n'azụ ekwu ihe ọ bụ ikwe ọha niile dị wee si odegwu na mọspek ọnụ nwoke na ebe abịakwara na ndegwu Izọgụ mmadụ nke bụ na mọspek maka na ebe enumana mụ na kụra werere n'ọkwa ndị itinye gwara m n'ukwu ya alụsịna nka na ọya gwara m mma niile ọsọ m gwadule igochara aka enwe ọkụ ya ka ndị aka ndị ome ndị izu ọnụ m kere onye adịrị gị mma